papa ya ọ dịrọ mma. Enwere ajọ ụmụazị. Ajọ ụmụazị a bụ ụmụazị na-egwu ajọ egwu. Ị chọrọ ịbụ ajọ ụmụazị? Ụmụazị na-arịgo n'elu moto mpa nọrọ ebe a na-awụ jọmp na-amanye. Ị chọrọ imebi moto papa ya? Ọnya ka anyị ji wee na-asị na ọ dịrọ mma ihe ụmụazị igwu ajọ egwu, maka ihe anyị nọ kịta bụ anyị abanyekwa na holiday. Ka ihe ị ga-emegasịcha na holiday nke a, Chidera? I'm going to read my book. Sụọrọ m Igbo ka m nụ. I'm gonna. Ị ga-egwu egwu, ị ga-agụ akwụkwọ ya. Kedu ihe ọzọ ị ga-ejekwa mee? I'm gonna ga ọrụ. Ị ga-eje mụọ ọrụ gị. Ọ ga-agụ akwụkwọ ya, ọ ga-amụ ọrụ ya. Ngwa gị nwa nkwa. I'm chọrọ mụọ ọrụ. Mụ a na-egwuregwu. Mụ a watch film. Ị unu ga-ejekwe outing, holiday. Ị ga-eje mkpagharị na holiday a, jegasị ebe dị iche iche. Unu chọkwala ije? Yes. Ụmụazị jekwenụ jee mụọ ọrụ. Si ụmụazị ha jee mụọ ọrụ. Jee mụọ ọrụ. Ajọ egwuregwu adịrọkwa mma o, maka ụmụazị ndị nke ga-eje iwu n'elu n'oche. Ndị otu Chidera gosi anyị otu isi awụli elu n'oche. Ndị otu Chidera na-aje na-awụ n'elu. Emebikwana oche papa gị. Anwakwana anwa ka imebie oche papa gị. Ụmụazị nụrụ onu anyị. Unu emebikwana oche papa unu. Ngwa ọrụ n'ofe egwu. Ụmụazị nụrụ onu anyị. Unu emebikwana oche papa unu. Ụmụazị nụrụ onu anyị. Unu arịgokwa n'elu moto papa unu. Ụmụazị nụrụ onu anyị. Unu atụkwana okwute. Ụmụazị unu amekwana gịnị? Tụkọ okwute. Unu ejikwana okwute tụọ, maka ihe amaka. Ihe mere gịnị? Maka mma. Otu a ka anyị si ekwu ya. Unu ma na iri nri kịta abụzikwa obere ife. Obere ihe iri nri kịta. Igo beans Derika bụ ego ole? 1,700. Oh, 1 Derika beans 1,700. Igoro 1 Derika ahụ ọ ga-ezuru ụmụazị ịtọ ka ga-achọkwa garị wee were nwụkwụ ya. Ofu Derika garị bụ ego ole? 1,700. 650. Ifolo ya. Enwekwa ndị nke 800. Enwe ndị nke 650. Biko kwa, enyekwana nne gị na nna gị nsogbu. Emekwana gịnị? Nsogbu. Ebekwana akwa na holiday a. Onye ọbụla chịkọta onwe ya. Amaka ka ihe nwere ịgwa ụmụaka. Egwuregwu na-ewe mwe. Ajọ egwuregwu na-ewe Amaka iwe. Chidera ka ihe nwe ịgwa ụmụaka. Ọ dịrọ mma idu ajọ egwuregwu. Ọ dịrọ mma igwu ajọ egwuregwu. Ngwanụ ndị be anyị ka emesịa nụ. Ka emesịa.